There one on the buying. The best way to learn Igbo language is to keep the other languages aside. If you are already speaking English language and you're interested in learning Asusu Igbo, I am telling you now, the best thing you can do for yourself right now is to pack your English language and keep it aside because Asusu Igbo na sopere sopere anaghị agakọ. Do you hear me? Asụsụ Igbo na sopere sopere ya bụ bekee, ya bụ oyibo, ya bụ oyibo anaghị agakọ ọnụ. Maka na mmiri na mmanụ anaghị agakọ. Water and oil cannot mix together because of their density. If you're already speaking English language perfectly, count it as a game, but you have to keep it aside and pick up your new language, which is Asusu Igbo. I am saying this especially for foreigners who want to learn Igbo language. Ọ bụrụ na ị bụ onye ọcha ma ị bụ onye isi ojii amụọ gị na obodo oyibo ebe ikuku ndụ na-eku ahụ dị gị nwa pokopoko isi na ị chọrọ ịmụta asụsụ Igbo ị ga na-asụkwara m awa na Ghana then ị na-agba mmiri n'okwute. Enwere ihe a na-ewepụ n'anụ tupu erie anụ. Ọ bụghị ebe isi m na ị chọrọ ịmụta asụsụ Igbo mana nsị gị bịa isi m say what? That's wrong. That's wrong. So if you have not been speaking Igbo language for a long time, or maybe you are not in an environment whereby you have the opportunity to practice speaking Igbo, or you have someone you interact with in Asusu Igbo, and you want to seize this opportunity and learn Igbo from me, then I beg you, Naha Chukwu Okike Abiama, in the name of God, in the name of the being, in the name of whatever you respect so much, please pack your English language and keep it aside. Okwu Igbo ka ị chọrọ ịmụta. Ke ihe ji nkịta ọnwụkwanụ. Ọ na ọkpụ isi amaghị akpụ ka ọ na agụba adịghị nkọ. Ọkpụ isi ma akpụ agụba adị nkọ mana ọ gị nwe isi bụ ihe achọghọ inwe ndidi ka akụziere gị Igbo. Nsị gị ndeewo isi m good morning sir. Onye ka ị na-akpọsa? Aha m bụ Maazị Chukwu Onyemaechi. Onye nkuzi asụsụ Igbo. Onye nkuzi pụtara teacher, he or she who teaches. Ịkpọ m onye nkuzi, obi ga-adị m aṅụrị, obi ga na-eme nwa Paulina nwa Paulina. Ọ bụrụ mụ na gị na-amụ Igbo, ị na-akpọ m sir, Mr. ka ebe nke ahụ si. Onye gwa gị na a na-akpọ onye Igbo Mr. ma ọ bụ sir? Kpọọ ya onye nkuzi ma ọ bụ maazị ma ọ bụ nna anyị ukwu. Otu a ka esi akpọ nwoke n'ala Igbo. That is, learning Igbo language will require a lot of effort. That doesn't mean that Asusu Igbo is complex or difficult or sophisticated. No. Asusu Igbo is simpler than you can ever think of. Quote me anywhere. Igbo language is easier to learn than English. In English language, what you see is not what you get. But in Asusu Igbo, what you see is what you get. In English language, there are too many rules. Think of the English sounds. There are about 44 English sounds, 20 vowel sounds and 24 consonant sounds. They are not the same. The laws are not the same. They change, they alternate from time to time. You talk about silent letters, silent sounds,
Spellings don't align with pronunciations. And even the sounds, they can change from one word to another, from one expression to another. We look at Asusu Igbo. Very simple and straightforward. What you see is what you get in Igbo language. So if you are, even if you have not been interested in learning Igbo language and you feel like you need to add another language to the one you're already speaking, then I recommend learning Asusu Igbo. Learn Igbo language and add it to the list of languages you can speak. Are you an English speaker? You speak Italian, Portuguese, Japanese, Russian, Chinese, or other African languages like Yoruba, Hausa, Swahili, and so many others. Okay, you are a Korean, you speak Korean, um, you speak Latin, different other languages, and you feel like you want to learn another language so that you can become a polyglot. I recommend Asusu Igbo. Mụọ asụsụ Igbo. Asụsụ Igbo dị mkpa. Asụsụ Igbo amaka. Asụsụ Igbo dị ụtọ. Asụsụ Igbo bụ asụsụ miri emi, asụsụ kara aka, asụsụ ndị odogwu, asụsụ ochie dike. Ị mara asụ Igbo, ị mara na ya na agamnihu gị ga-abụ ya mmaji kwuru mmaji, maka na ọ ga na-emepere gị ụzọ ikwu okwu, ịgwa ọha mmadụ okwu, ịtapịa okwu ọnụ, ịkparịta ụgbụgba ama na-enye gị nsogbu. Igbo m na-ekwu maka abụ ọkwa Igbo m ga-aga ahịa. M ga-aga ahịa, efu mmadụ ọ na-asị gị m ga-aga ahịa, m ga-aga ahịa ka ihe ọ pụtara. Ịsụtakwara ya, mana isi m ga-aga ahịa ọ bụghị ezigbo Igbo, o yeghị eye. Igbo ga-eyeghe eye na ọ bụrụ na ị ka na-asụ m ga-aga ahịa. Ị gasị aga m aga ahịa, aga m aga ahịa, m ga-aga ahịa dịkwa mma, mana o yeghị eye, o meghị eme. Ya bụ, ị na-eso m, ị na-esonyere nkụzi m, ị ga-amụta Igbo ghere eye. I will teach you a full, comprehensive and comprehensible Igbo language. I will take you from the basics to the intermediate level, then to the advanced level. I will teach you Asusu Igbo to the extent that you'll be playing with proverbs and idioms. Ya iwere ya na-agba na-egwu egwu. Ibete nke a, ibete nke a, ya kọọ ya, o yie ife. Ya ọ bụrụ na ị chọrọ ịmụta asụsụ Igbo, if you want to learn Igbo language, make sure you engage with my content. Is there any particular topic you want me to focus on? Because very soon I will start teaching you pure Igbo language topics, such as mkpụrụ edemede, akara edemede, ụdaolu, nkebi okwu, nkeji asụsụ, agụmagụ, omenala, ọdịnala, nsọala, na ihe ndị ọzọ dị iche iche dị na asụsụ Igbo. Ya ọ bụrụ na ị dị nkwadobe, if you want to learn Igbo language, make sure you engage with my content. Start by liking, start by following, and I have attached a link to my YouTube channel on my TikTok profile. So you just go straight away to my profile and click on the link. It will take you to YouTube, where you also join my classes. TikTok may be limited in terms of the length of my presentations. So YouTube will give us a longer time to teach. So I'll be hosting live classes on YouTube. You can also go to Udemy. When you get to YouTube, you see the link to my Udemy profile where you can enroll in my Igbo courses, or you enroll in my practice test to test your proficiency in Asusu Igbo. You can also book classes with me. Okay? You can book lessons with me through Upwork or SuperProf, or contact me directly and we can fix a class. So if you are ready to learn Asusu Igbo, if you are serious about learning Igbo language, make sure you stick around, because I am here to teach you. Ngwanu, ebe ọkụ nyụrụ awụsa ọwa.